ihe a mere na Ọkpanta na Abia steeti gbasalụ ebe ndị na-achị ehi nọ enwetara ozu mmadụ 70 ma ndị nke na-ele ele ọ bụrụ ozu ndị be anyị. Nye ka m chọrọ itinye ọnụ. Achọrọ m ka m kenegodu gọvanọ Abia steeti bụ independent gọvanọ ọ ife mma akpọ ya, nke a bụ people's gọvanọ nke ndị mmadụ tinye, ọ bụrụ nke amanyere anyị amanye. Ọ ka unu fụ na Abia steeti dị ka ọsọsọ steeti nwe egoro onwe ya, mana ọda steeti ka m kwudebe otu a ka anyị were anya na-enene maka ife agba n'aka ejiri enyo were ene ya, ka anyị mara mbọ ndị gọvanọ ọsọ anọ n'ọda steeti ya agba iji gosi anyị na anyị nwere independence indeed. Akwụnụfụrụ ka o si wee bupụ dis cattle market wee chọpụta ife zoro ezo. A ka nwere so many things, ọkwa mysterious things ya dị unravel ma ọ bụrụ na ndị mmadụ na-eji aka ha etinye onye ọchịchị. Agụrụ m akwụkwọ na afara Ibeku. Ama m oge Ike Nwosu the military governor n'oge nke Abacha, onye ụga ka ọ bụ. Gọvanọ Chinyere Ike Nwosu chịrị Abia steeti n'ebe 1990 early 90s. Onye ka eji wee gụta egwu agụ na skuul oge ahụ. Ama m oge o bupụrụ ebe a na-azụ efi na Gariki wee buji ọkaigwe. Ama m mgba ndị ugwu gbaa maka anụkata efi a na-etibata n'ime afịa, anụkata osutuo mmadụ n'etiti ụzọ, anụkata osuwa glaasị mmadụ. Ọ bụrụ taa ka o mebe ibe Nnagwu na-eme n'Ụmụahịa, capital city of Abia steeti. Ike Nwosu wee gba mbọ niile ọ gbara oge ahụ ka o bugha cattle market ya. Ndị ugwu wee were 2 million naira wee nye ya dịka bribe. Achọghị m ịkọ maka retired gọvanọ Chinyere Ike Nwosu maka ụnụnụ maka ya. Ọ bụrụ na vibrant young man, onye a kwesịrị ịchị ọchịchị. Onye ihi ka mbụ ndị n'oge anyị ama onye m na-ekwu maka ọ kpakọtara ike. Abacha wee ji Ọyọ steeti, o ruo na Ọyọ wee mekwa ife dị egwu. O nwere ofu onye agboro a na-eze nye nwa ji paakị niile, o dunara ya mmụọ, ọ da atụ mmadụ egwu, wee nye ya 2 million. Ike Nwosu wee buru afịa bupụ na ọkaigwe ebe ahụ o doziri ha. Ha wee je gbaa ya akwụkwọ na Abuja na ha nyere ya bribe 2 million. O wee weta the expenses o ji ego ahụ wee mee. Ọ bụ na ife ọrụ fọrọ na ana ahụ na o ji ego ahụ wee rụtọpụrụ ha ya, ma deeti ha nyere ya ego, ma mmiri a gbapụrụ ebe ahụ, ma ọkụ etinyere ebe ahụ, balansị fọrọ afọ o gosikwuru ha ya, nke onye chigara ha azụ. Ha wee nete anya wee kpọọ ya second Ajikwu. Ọ ife akpọrọ ya oge ahụ second Ajikwu maka ọ jụ na ọma na bribe. Ọnya bụ na ebupụrụ ebe a na-azụ efi na Gariki, saịdị Amụzukwu na Ụmụahịa Ibeku. Ife ji wee kọọ akụkọ abụ nọọ ife a gọvanọ Ales Oti mee bụ ife ya bụ onwe ife nọchiri ụzọ ebugha ya nọọ ka esi eme ife. Ụmụnne m anyị tọrọ atọ o na-ekwu ife mee n'Imo steeti maka ndị Labour. Ọkwa unu fụrụ ya. Abụrụ m a partisan preacher, I'm a missionary. I have to stand and defend the truth at any point in time with the last drop of my blood. Ife eme ndị Labour, ọ bụrụ nnọọ desperation ka e wee chi ọchịchị by whosoever politician dey involved. Ife na-agwakwa unu bụ na nke a bụkwa a tip of an iceberg, nke a bụkwa a child's play n'ife ka na-abịa n'iru. Ma unu ma ife ori wee naba prezidenti ndị NLC nke aha dịrị. Ọ ife nji wee zie ozi ọma nziri oge nwa wee sị onye ọbụla bụ man of God na-eme campaign maka enwe oge ndị priest, ndị reverend, ndị pastors nọ na grupu wee kpee ekpere maka onye dị otu a ma onye dị otu a ịchị na Imo steeti. Ịgwa ndị mmadụ maka good candidate, the qualities of a good candidate is enough. Kama na nke be anyị abụ anyị na-adị too personal. O sibe ike mgbe ụfọdụ o juwe ndị mmadụ anya isi ha na-ekwe na onye a, mana ọ bụrụ ife kwesịrị ịnọ n'ụlọ ụka na-eme nke bụ eziokwu maka ife men of God na-atụ vootu onwe onye ha na-atụnyere. O juwe ndị mmadụ anya ọ dị ka ya gbaziri ndị amara aka nri na aka ebe, mana ọ bụrụ ife anyị apụta openly na-egosi ọ jọgburu onwe ya. Kedu ife na-akọwa ụmụnne m? Anyị ka need independence, anyị enwebere ya. Anyị need ya n'ụzọ niile. Anyị nwabụ ndị Igbo ka wee chọọ ya maka ife aka ya ekpughe karịrị
even na gburu heinous crimes against humanity. Mmadụ 70 egburu ma ozu ndị na-ele ele. Ịma how helpless ndị a dị mgbe a na-egbu ha. Mgbe enwude ha wee marụ na their hours adịgo numbered. N'ebe ha nọ that they will not escape alive. Ọnọdụ anyị nọ n'obodo a, ife blood ọbara akwafugo n'obodo a, unu si n'obodo a ka ya dị mma ọzọ. Unu afụrụ ozu mmadụ one a na-ekwu. Mana immediate past governors nwee compensation enyere ndị gburu efi. Egbuo ofu efi, ọ dị ka $500,000. Kee compensation a enye families ebe ndị a si, maka ndị a kịta akwara ha akwa ahụ. Afụrụ ozu ha anya. Ọtụtụ n'ime ha aka na-achọ ha achọ missing persons. Mbụ ndị a na-ekwu okwu ha. And ha nọzi beyond recognition. Ọ bụrụ ka ihe eji wee mara onye ọrụ. Hụ na afụrụ ya. Mana a compensatiri efi. Ofu efi nwụọ, gọvanọ apụta. Ọnya bata ada na-eji ike apụta ekwu maka ndị gọvanọ ma abata ọfụ. Maka anyị nwa na-akacha eme ya ndị press singers. Gọvanọ bata ozugbo ebido tube ya afa. Unu nwa na-eso edisive ndị ọchịchị. Ife eji amadike bụ ife o megoro ma ọ bụrụ nke ọ ka ya eme. Echeta mgbe Obianọ bata. Ọ batabara abata ọfịọba. Akpọkuo dike, ọ na-afịọ ndị ọja n'afọ, ndị mmọnwụ na-agba. Ife a megide emebere eme esi from akpọkuo dike banye na akpọkuo dike global. A na-ekwu na ọkụkọ manyere ọnụ ọchịrị ọkpa na-abọ nwunye. Etukatazi Obianọ akpọkuo dike global, ụnụ fụrụ ka ngwụcha si wee dị. The same people ha na-etu akpọkuo dike bụ ha nwakọtọrọ Obianọ. Otu a ka ọ dị mgbe Ifeanyi Ugwu anyị bata. Ọ na-afịọ gburugburu burizim ọ na-afịọ na burizim different group. Itinye isi ebe a gburugburu a na-afịọ. The same people praise ya bụ ndị kọtọrọ ya. Emechasịba nọ mbụ gịnị nọ misis nọ nke anọ. The same people. Otu a ka Yeso Wike nọ. A na-akpụ ya Lion of Niger Delta. Ọ na-afịọ. Unu fụ ka o si wee bitere ndị be ha. Ọ na onye ekwesịrị ịnọ na nga maka ife okwu. The question how many billion na onwere onye ọ gbasara. Ọ bụrụ na obodo human beings nọ maka ebe a bụrụ ya bụrụ mmadụ. Ọ bụrụ na obodo mmadụ nọ. Obodo nwere isi. Obodo ndị nwere conscience nọ. Onye abụ prison candidate. Mana ife kpata na president ama ekwu okwu bụ na ife a na-eme na Rivers State mee na Lagos State. N'etiti onye na-achị kịta Tinubu na Ambode. Onye ka eji wee si he that goes for equity must go with clean hands. Ọ ma ekwu nwa okwu maka nya bụ ọnya ji ya. Ọ ka mepụrụ aha onye ma onye gara aga. Praise singers. Yeso Wike Lion of Africa ọ na-afịọ. Ọ nọ na the side of people. O ruzie n'ikpeazụ ọ dash ya the hope. O mee ife asịsị eme na-eme. Ke maka mgbe Soludo bata ọ na-afịọ Soludo solution. Hapụnụ ya ka ọ lụgodo ọlụ. Hapụnụ ya. Ndị praise singers a bụ ndị na-ede ego gọọmenti. Ọkwa ha nwa na-ede ego gọọmenti. Apụta ha na-etu onye ọwa afa na-adarị ya na ha nwee ike gbuchaa mmadụ maka onye ahụ. Ikwuru a na-against gọvanọ oge ahụ ọ ka batara ha bepụghị isi. Ọ ndị a bụ ndị a na-adịghọ mma. Ọ ha nwa na-eme ife a. Gọvanọ ọwa nabata anụ ha tube ya afa. Atube unu afụrụ ya ife ndị gosi anụ na afọ otutu abụ the same people ha tụrụ afa. Ọ gwa ha nwa. Good luck bata onye ọ na-aba ọnwụ ya good luck na-afịa ebe niile. The same people jide good luck kọtọ n'ikpeazụ. Buhari bata ọ na-afịọ PMB. The same people kọtọrọ ya n'ikpeazụ. Obasanjo abata OBJ. Ọkwa fine well articulated cosmetic names. Ọ ife a na-adị enye ha. Rapụ ha ka ha rụọ ọrụ unu ajụ. Praise singers. Unu nee ya. Ewepụ na ọ dị independent mbụ gọvanọ Abia steeti, gọvanọ Alex Oti. Anyị ama achọpụta nke a. Agwazi unu undisclosed cemetaries, shallow graves dị na various states maka ife egburu n'Imo bụ aja dị n'ala. Egbu ada afọ ozu anya. Ife egburu n'Ebonyi bụ aja dị n'ala. Ada afọ ozu anya. Eji power of incumbency wee back ya up. Onye ka nji ekwu oge ncha. Enwere any immunity for impunity. Ụbọchị ụgwọ ọrụ na-abịa o. Emetara ya na gọvanọ. Emetara ya na senator. Immunity may cover you for 3-4 years. Mana before God, no immunity for impunity. I tell you. Onye ọ na ya azara ọnụ ya. Maka a na-eshed all this blood na-egbu ndị a na-egbu. Helpless people. Ndị dị poor wee na-anwụ ọnwụ ike. Kedu ife ọzọ a ya emere ha? The poor masses are not protected.
If isi ike dị anọ ni another hand ha ka ha manage kwuzie ya in difficulty, in hardship ajụrụ ajụ, a sniff for life out of them. Kedu ife ọzọ mmadụ ya eme n'obodo a? Ego asị na dị 200 and gịnị 1 million, 250 million ka ngwu na eziokwu, 250 useless million. Anyị ncha niile bụ criminals. Anyị ncha niile. Quote me ebe ọ bụ na ije. Contribution I make in Africa the useless, 250 million useless contributions. If I make in Africa, we're going to positive impact I make, or negative, meaningless progress. They find I cause users all over the world. So can I see a bin do eba? Can go nezioku? Abro na Chineke gunyem nando ye mere ebere. Uwe je nigwe. Wee fụ ndị Nigeria mmadụ 10,000 ka m were n'obi ọcha na obi ọma wee kwukene ya. Mfụ ndị Nigeria mmadụ 10,000 n'eluigwe. Mma adịkwa surprise, mma agwakwa ndị mmozi ha butegodo akwụkwọ. Ka mmadụ ma onwe na ka ife si wee gbaa ịrọhe. 10,000 n'eluigwe ndị Nigeria. Mma adị surprise. Mana ruo n'ọkụ mmụọ fụ ndị Nigeria 250 million. I will not be surprised. Mma ama na ikpe nkwụmọtọ ga. Underline on ife a na-ekwu. Mfu ndị Nigerians ka ghara akpọ na politicians afa maka a na-akpọ ha enwere hardened criminals na other sections. Enwere okwefuru Chineke melụ mmadụ ebere. Kedu ụdị obodo dị ife a? Unu ama na this governor sụpụrụ apụ ma ndị nọ na federal level ma ndị nọ na steeti a na-achọ map out ego a eji wee goro moto. Ana m agwụ na ife eyewitnesses gosiri m. Enwere ndị so wee chiche ọchịchị ka m kwuwegoro maka ana Igbo. And ha na ife m na-ekwu. These people buchara Prado na Siena government ndị buru 10 ndị buru 15 ọkwa na villages ma n'ime ọfịa. Enwe ndị gwata m na-ebubata na their compounds ebe anyị na-akpa nkata. Ka m ghara akpọ n'afa, let me reserve the prudence of mentioning names. Mmadụ eburu Prado 4 jezo abata compound onye ndị nebo ha na village ayọ ha biko apaki ya 4 abata na compound onye apaki ya si ya na 5 otu a ka esi zusasịa moto gọọmenti. All these same people nọ kịta tinyewa anya ka tọọchị ndị uwe ojii na-eme anya ka oke riri poison ka oke atụrụ n'ala. Kedizi onye dị free akpụrụ prezidenti n'ọnụ akpụrụ ndị federal n'ọnụ ana minista nke a zụrụ ego na onye nke a nọ n'ọya izu ego na gọvanọ buru ego na onye ọ na-afịọ nene onye ọbụla ma steeti ma level ndị a niile anyị nwa nọ n'ala Igbo ebe a ọtụtụ na-eje ụka ọtụtụ na-agọ mmụọ ọtụtụ nọ n'omenala. Kedu ka aka gị si wee dị ọcha? Onye ka m ji wee sị na mfụ ndị Nigeria mmadụ 10,000 n'eluigwe mma dị surprise mma agwa ha cheki akwụkwọ maka o kwesịrị iru. Let us be very very careful. I dị so careless. Ndụ anyị na-ebi ebe a dị so ungodly. Egbuo na mmadụ ọka nkụ ma ndị enyi na ndụ nke ọ na-ekwuru ọfịọ na ife gbasara election ka esi wee zuo mmadụ over 200 and something million ori broad daylight robbery. Etifuela ego ndị DSTV etinye ego ndị ọkụ etinye ego ife ọbụla soro onye ka ọ na-eme. Anyị nọ na state of anarchy. O nwere ife ekwute ya anyị nyegharịa mkpọtụ gbagba n'ezie n'ife dị ka ndị Labour ebe nwere ike isi ọ na-ame ndị Labour ka eze maka mụ na gị na-abụ ọ bishọp ka ụkọchukwu onye ruo onye wepụta isi. Onye ọbụla na-akwado ọchịchị ọjọọ mgbe ọchịchị ọjọọ ya ebido ọ ya esokwa wee chịba gị ọkwa ife dị n'ụwa. But I pray that the righteous will ascend the throne, that the people of God will rejoice. Asị ya nwere ife a kene gọvanọ Alex Oti nya jide ka o ji nya nweta obi ndị mmadụ. Ọ bụrụ na o nwere ife izuru n'ori na gọọmenti pụrụ apụ ma nke ị ka na-ezu na nke mere mbata onye ọ na-akwụkwọ na paịpụ kịta ka o zuru nke ya ọkwa abụmọnụ iwere ya sụchakwa ụmụ abụmọnụ so ha ncha ma gị nwa ụmụ gị anyị agharụkwa gị fee ka nnụnụ ha menekwa gị ịya ata afụfụ ya nọ na nka. It will affect their destinies. Let us call a spade a spade. Evil is evil no matter who commits it. The eyes of God is too holy to behold iniquity. Arụ a na-eme n'obodo a karịa ụbọchị ụka mmadụ eju n'ụlọ ụka ka ebe ndị na-eme arụ anọ. God's agenda production, the best of all.